I'm representing. Oguchi na eze nke izizi n'Enugu South. The former commissioner for works in Enugu State, Honorable Great Jonas, Asị na n'ike. Emene wa na emene. Isi ọkụchapụ. Isi pụtara everything ka anyị nwere. Ihe afụrụ onye ọ na-emetụ gị aka n'amụ. Kaya! Kaya! Ogodo oyi a. Kaya! Ogodo oyi a. Ị na-afọ gị. Aba oya, ne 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 ya ne ya akpa m gị n'ezi. Ne ya akpa ne ya akpa m gị n'ezi.